Ndị Enugwu-Otu Aguleri na kansụl Anambra East na-agụpụta ngozi ha na-enwetazi n'ihi ọrụrụ arụrụ ha ụlọ ọgwụ ọhụrụ nyere gọvanọ Chukwuma Soludo. Onye nta akụkọ Ngozi Obileri wetara anyị akụkọ a. N'okwu ya na ya bụ ọnọdụ n'ime ya bụ ụlọ ahụike ka onye President General nke Enugwu-Otu Aguleri bụ Maazị Joseph na iri afọ ole gara aga na ha nọ na-anaghị enweta ezi ọnọdụ ahụike ma kọwakwa na ya bụ ụlọ ahụike arụrụ emeela ka ha nwabụ ndị Enugwu-Otu na ndị obodo ndị ọzọ gbara ha gburugburu dịka Eziagụlụ-Otu bụ na Ndo na obodo ndị ọzọ dị nso bụ ndị bi na Anambra West na ya bụ ụlọ ahụike enyere ha ohere inweta ọnọdụ ahụike bụ ịgba. N'okwu nke ya ka otu onye ejikwa okwu ya na ya bụ obodo bụ Maazị Pius Machi, onye nke kwọrọ gọvanọ Soludo aka maka ịrụrụ ha ụlọ ọgwụ ahụ, chetara ọtụtụ ihe mgbu ha nwere oge arụbeghị ya bụ ụlọ ọgwụ bụ nke sitere na ụmụ ha ịnwụgasị ma ụmụ nwaanyị dị ime ịnwụ ebe ha na-amụ nwa, ma kọwakwa na ugbu a na ọ dịzere ndị be ha mfe iji ụkwụ banye na ya bụ ụlọ ahụike nweta ọgwụ na nleta sitere na ahụike dị mma ebe ha na-anọ gwọọ ọrịa dịka malaria, typhoid na ọtụtụ ọrịa ndị ọzọ gasị na-enweghị mgbakasị ahụ site na ụlọ ọgwụ ọhụụ ahụike nke gọvanọ Soludo lụrụ na Enugwu-Otu Aguleri. Abụ m Ngozi Obileri.